Mbagha le mere ya ekpere. Emere ya nwantịntị. Nyele ego onyinye nsọ kwa na eziokwu. Ị ga-aga dibe bụ dị ịgba ya aka. Ọgbakọ ihe nwantịntị. Nye ego ọgụgụ eziokwu. Ị na-emeli isi. Mana kemgbe ị ga-eme onye bụ ihe hụrụ Chukwu anya. Kemgbe ị ga-eme onye bụ ihe hụrụ Chukwu anya. Mana Chukwu na-emerela gị mma. Ihe ejibiela ntị. Nwoke m. Gebe ntị. Akorobịa. Bịakala nso. Iji kwere dị ịdụkpata nja.